Ajo mwana balumba jobudu na balumba bacha ya menuneo iyo elemugene kanaga iyo elemugene jimofo iyo elemugene ofudo iyo elemugene egu tobaji wala no yelupomba amapone budawo aigbalonye nanya yaga aigbalonye okoba gbalaro wulisotinku kobu aigbalonye nanya yaga aigbalonye ketola pume na toya tulise gwafume aigbalonye na ifofu aigbalonye nanya yaga aigbalonye Ugo chala chare chuechu aigbalonye akebuchi onwa enu ebube n'iku achọwa onye ya eje nzu n'ọra mmụọ chie n'igwe ndị obodo tụrụ m dibigiri gị ọnụ ọna iwalubi na nwa kọwa n'ọkụ gbakata kwọ ya bụ osisi a na-akpọ ịkaraga m akata mkpụghara gị obi gwa ha na nwawo nna bụ ọbụkwọ mmiri ezoghị amụ awa onye mụ echi anyị amalite njem mbọsị eke mụ na ndị egwu m nye anya nwa ọkụkọ tụọ ya ekekele ogbo maka ịha musu bọsị m n'ụzọ akpọghekwe na mpịakwata oyi pụta mbọsị ịtọ afọ buso m agha ọsị m afọ gara gidi ngwa afọ na-abụ m ajọ ọfịa riri ite n'ife dị ya onye dị ogbugbo ṅụrụ udo ụmụdude na-akwa nka n'elu ma ọrụ itu ha n'ọdakwa ngwọrọ ka anyị ebe n'ebe anyị eri na mụ na dike akịdị arọ lụrụ nri ọfụ afọ si ndụ nwanna n'ọmụwa ọrịara udo ebuli ọnụ ma n'obi ọdụ n'abalị nọ nzu nwa agadi nwaanyị n'ugwu mmụọ eme ma awọ ma ọ jụrụ ya jụ gwa ya n'ụgwọ jụrụ ji jụrụ edebe aja ụgwọ nke chọrọ abagburu danda wepụta ọfọ nji eji mbaji nkwọ na ike do na-abọ ọfọ nji emeri ọnwụnwa ọkụkọ jere amụ na nwụrụ n'ata n'ahịa jakwa ya ike ọfọ mere ife ka nkụ na-amara m anya aja na ịgwọta ọgwụ kụba nsi na ntụ anya bụ ebube dibịa mana ife gberiri na anapụ ụmụ bụ udene n'afọ osisi na-ebu oke ọfịa ọrụ ike mgbe udene ka udene eji ejide okpoko si n'ọfọ awọ nwere nke ka ibe eto afọ ife nwere ejiri malụ ọrụ obodo ọkwa eburu n'afọ wee tibe mmanwụ ibere apụrụ mee mmanwụ nwata gbee na-awụ anya na-egbe ya enu ide abụ ha ndị afịa n'ọrụ nkụ eji arụ oke ka eji arụ aba akpa apụrụ gbaa enwe maka ike ra tupu ọgọrọ otu nyo anụ solo ọmaji ukwu ọ bụ eburu n'afọ ewe dị ike ọbụjọba njide na nwude egbe nwatakịrị gbata obi ọ chọba ịmagbu ya na n'isi nwatakịrị agwọju anụ abụke na-achọ ufe ọ ya nata nkụ ebe du a na-agbụsụtụ ụzọ agwọwo ọrọ nwata malụ ebe oso amalụ ya obebigo na-arụgbọ mmụọ enwere m ọfọ nji eti mmanwụ
anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ ọkụ nsị aka ude na agwọ na-atụ mbe bụ nkịtị anyị nwere ọfọ ude na ọba nụkwa anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ ntụrụmọnụ egbu ugo nke iyi ụkwa na-egbu iche anụ ude na-aba na ngịga anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ orimiri ibu ka ibu n'ọgbụgbọ ka ejiji aga anyị nwere ọfọ anyị ejedo nkenu anyị nwere ọfọ eji eti mmọnwụ ka mmetụ ọrụ udo na-atụso obi ejeshi onye na-eji egbe eduje m ife onye uwe ojii SP anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ eze onye ọ dịrị na-adazi a n'ibirikwo ike nga agụba gwara jụ n'oyi anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere asị na achụba agụ bụla egbe na ọ na-eme ka obi sie ike anyị nwere ọfọ dike anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ egbe bụ ife na-afịa ụzụ ma ọkpọ tụkwa obodo ajụla oyi anyị si nwere ngwa ara ọfọ na-esi enyi anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ anụrụ m ife egbe na-ekwu n'ụkwa nke ọkwa ọdụ anyị nwere ọfọ asọla ọfọ anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ chukwu dozie igbe ya na ọdọla ome ya na m anụ ntutu anyị nwere ọfọ ọkwa obido anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ obi ka eji atụrụ mmụọ inu ọgba ofe kegharị anyị nwere ọfọ mebi chụbawo anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere na ọfọ amamife a na-enye onye obi ọgwa ọra na ebe n'ebe bụkwa anyị nwere ọgwụ ọdụ ọfọ ọkpọte dike anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ igbu katebe n'ebe dofanye opi n'elu Anyị ọbụtụ nwere mmadụ ọfọ. ọbara mgbani elu anyị nwere ọfọ eji eti mmọnwụ anyị nwere ọfọ